Nnọọ na ihe ọmụmụ nke ụbọchị taa. Isiokwu anyị taa bụ mgbochiume. Mgbochiume Igbo dị 28 n'ọnụọgụgụ. Mgbochiume dị abụọ. E nwere mgbochiume mkpị na mgbochiume nge. The Igbo consonant sounds includes the digraphs and the non-digraphs. Mgbochiume ndị gbara mkpị dị itoolu n'ọnụọgụgụ. Ha bụ ch, gb, g, gw, kp, kw, nw, ny, sh. The Igbo consonant sounds with digraphs. By digraphs we mean the ones with two letters that makes one sound, are nine in number. They are ch, gb, g, gw, kp, kw, nw, ny, sh. Mgbochiume nge, ya bụ, ndị agbaghị mkpị, dị 19. Ha bụ b, d, f, g, h, j, k, l, m, n, ṅ, p, r, s, t, v, w, y, z. The Igbo consonant sounds that do not have digraphs are 19. They are b, d, f, g, h, j, k, l, m, n, ṅ, p, r, s, t, v, w, y, z. Daalụnụ. Ka ọ dị mgbe ọzọ.